Please get ready to come up to the podium. Obozo na kwa fumo bilibo no. I can Chief Charles Agojeka Ikora. No. I can the Bishop of Ebusigo. Ebuechubuzo na Zoboro. Chief of Bosses Ikebwana. There, well, Happy New Year. Our colleague can have a different.
Igbo Erika. N'Igbo onye Igbo anaghara gị ime ife ọbụla ị chọrọ ime. Ị nwere ike igbu egwu ọdịnala na-alụkwa ọrụ oyibo. Like for example, I work in a telecommunications company. M na-agbakwa egwu. Ịghọtaghị efu. Emesịsịa egwu ịgba mbụ bịa. Abịa m ka mmeo na obi anwụli. Mana nwere m ofu anyị yọ. Ọmụyọ. Nkọba anyị yọ, nkọba anyị. Unu ga-etinyekwa ọnụ solo m yọ. Ka m na-eto na-ekiri ife ejije. Maka mbụ onye ụmụ ife egwu ọdịnala anyị a na-amasịrị nne. Ọ dịghị n'ahụ. O wee bụrụ na ọ na-abụ nkirikata ejije kirie nnọọ ọgadagidi Ebube Dike ya nnukwu nna anyị Dite Edochie a na-afụ ọja a na-akwụ ịgwa otu o si agba ya n'ife biko Solomon ya ọnya biko ka o kunye enu solu mgbe egwu a biko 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 Jishe ike na iji ya. Ana m agbadata Ogada gidi. Odigo kogade. Onye bụ mmanwụ agbọrọ gị ogada gidi n'oche. Dịka nkọli na-echekwuru ogada gidi. Chifimo. Na mama nwanne anyị. Get ready. Anyị maga anyị alụsị maka ịkọrọ anyị akwụ nkọdị ka ị nwere ya nwere
Formatic Mercedes Jeep, Corona Yakabikono, Neba. And then Bugane, Wabun Moyana, where's okay, very the most ugly Nollywood actor, Stephen Alajamba. If I know Baburi, Honda Civic, Bunya, Corona Yakabikono. And then Bugane, Bobo MC and Abo Banese. If I know Babu, Honda pilot to be a Jeep. And then Bugane, double silencer, Bugana endless. If I know Babu, Toyota Avalon, Bugana about to. Now, Emanake, Eti Tata, Bugura Banabo, no 1 January 2020. Now, if I know by international state, one of the Senate Akabigolo. Omeda, there, Ekele Khalifa, Onye Nigga na mmemme namba nwima nwabia ọ sị na afọ ewe two states so so go one state Chifimo na nwunye ya a na-agba maka obi ada ngo kana filling stations onye gbọta ha nwanya kana aba thank you Adini oh sister mi e ko mo ko ma se onye nwanyị nọ nyere ụnụ